Ndị be anyị, ana m enene ihe niile na-eme n'ụwa niile. Mmegbu a na-emegbu ndị be anyị, ọ na-agba anya mmiri. Nagide m nke na-eme na China, ka esi akụ ndị be anyị ka agwọ, na-akụfa ka agwọ, fa na-ebe mkpa ha ka ewu enwere onye nche. Nnenegide ọ na-agba anya mmiri. Nnenegide nke na-eme na ana Biafra, ọ na-agba anya mmiri. Ndị agha ndị Naịjiria na ndị uwe ojii fa na ndị ikefa na-akụkwa ụmụba anyị, na-akụgbu nke ahụ bụzi nkụgbu maka na gịnị? Fasi na pandemik na-eme na fancha na-eji onye isi fa bribe wee si dutebe fa na ana Biafra, n'ebe ahụ ka fa ga-anọ kpaa ego, maka na fa anaghị akpakwa ego n'obodo fa, onwere onye ga-enyefe ego. And enyefe ego fa ada emetụ ndị ahụ aka, because fa welie ka nwanne fa, mana fasi na fa bi ebe fa ya enwe obi wee gbutete ndị be anyị, maka na anyị na fa abụrụ nwanne. Onwere ka anyị na fa si bụrụ nwanne, mana asụsụ mana ikpeli Chineke, onwere mgbe anyị na fa ji bụrụ nwanne. Nya mere fa ji enwe obi wee na-egbu ndị be anyị. Ha si na ndị ụmụ ogbenye enwere ego, ndị afụrụ ọtụtụ lụlacha na fa na-ejezi ka fa jigote ihe ha ga-eri, were obele ego ahụ ka fa jigote ihe ha ga-eri n'afịa. Ndị uwe ojii na ndị agha ndị Naịjiria a na-akọcha alụfe ego ahụ wee lie, wee welijenye ndị ezinụlọ fa nri. Andị onye jụ si na ọma nnyefe ego ahụ aka azụ, aka ngaringa, onye jụ na ọma nnyefe anya fa agbagbuo onye. Andị fa si na onwere ihe ga-eme, ndị onwere ihe na-eme. Ya ka m jisi ka m bịa kpalụ unu alụ na ihe a na-eme na aga akwa akwụsị. Ihe anụnwa karịkwa agha Biafra. Ọ ka esikwa eji agha Biafra mgbe ahụ a na-eji apịa atak ndị agha ndị Naịjiria ichere ụmụ nwaanyị, ma ndị a na-erepụ, ma ndị a na-anara ego, ma ndị a na-eme akaje dị iche iche. Ọnya bịakwala ọzọ na pandemik. And ndị isi fa ma anyị ya sifa jebe na fakwa n'azụ na onwere ihe na-eme, fa na-akpa ego ọfụma. And fa na-ata ka ya na fa kee, fa wetekwe nke fa nata ka fa kee. Onye ewetere ewegogie na nọt. Ọnya ka fa ji agbasi mbọ ike na-aghasi ọbara ndị be anyị, nke egbuziri onye a na-aba bụ nke ka njọ. Nnaba like this echelide m echifo mgbe pụta ụtụtụ a bụ kịta ọrụ Saturday 18 April mgbe pụta wee si ka mkwukwe ka m si ekwu ka m kpaalụ. Ihe m na-achọ ikpe alụ bụ mgbe gboo a na-abụ onye bịa mmegide nwanne gị, ị ga-ajụ na ụmata ibe ọ bụ unu ga-akwụ chikamasi gbuo unu ebe egbu nwanne unu. Onye ahụ bịa igbu obego egbu onwe unu ama nche okwu, unu ya na-agala onwe unu. Mana onye bịa nchọ nwanne gị okwu ma egbu unu ya agbagachi gbalie ọgụ jide onye ahụ gbukwa onye egbu, maka ọ bịa igbu mmadụ. Maka onye bịa igbu mmadụ ịrapụ ya, ọ ga-egbu unu niile. Ka esi eme ya bụ unu ga-eje wee tụọ alụ, tụpụta ihe ngwongwo ọgụ, ịmara bịa ndị ilo a na-akpọ enemi bịa, unu tụpụta alụ ya, maọbụ ogbu na igwe, maọbụ ihe ọbụla obodo asaga anya. Mgbe gboo fa nwetalie ogbu na igwe eji nụọ agha, fa nwelie wee megide ndị ilo ji atụfu egwu. Kịta onwe ezikwa egwu a na-atụ unu, onye ọbụla na-agazi azụ. Onye bịa asị biko gbafukwe, ị na-agba eje ebe, kedu mgbe ị ga-agbakọta ọgụ ebu ya? Ọya kwa ebi ị na-agba a na-ejide unu ofu. Ihe menu bụ na unu ga na-apụta n'igwe na-ebuso ndị agha. Unu fụ onye a na-eti ihe maọbụ onye a na-agba egbe, ndị uwe ojii ma ndị agha Naịjiria ahụ bịara anya bido naba mmadụ ihe na mbamba anya. Unu bido gbaa anya okirikiri si na ọma mme sisi rapụ ya, a na-akpọ ya unu si mba si rapụ ya. And onye ga-anachatanwu onye uwe ojii ahụ egbe na chata anya welie tọnụọ ọhịm. Ọzọkwa dịka ibie bụ ụfọdụ ga-eje n'ụzọ fasi ana jee gbaa okirikiri, ụfọdụ anọrụ nso, ụfọdụ anọrụ. Andị ka esi eme bụ o bidokwere ene a na-akụ ekwe akụọ ekwe. Unu ga-eje gotecha ekwe dobechee n'obodo ezi dị iche iche, n'ama dị iche iche, gote na ekwe, gote na mgbịrịmgba ụka. Onwe nke a na-amakwụ ya kwụ wiil taya wiil ewelu igwe tụkwasị na ya. Ihe dị ike mmewe nye anyị intruda bata n'obodo, a na-eji akụ ya na obodo be anyị. Ọ ka esi eme
ntorobịa bata n'obodo ihe bịa iyi ndị obodo egwu ma ịbịa megide obodo ma ndị ori a na-eji akụ ya akụ ọnya gbagha onye ọbụla onye na-eligodi nri ọ tụrapụ nri ọ na-eri ọgbapụtabasịkere ebe ihe na-eme achakpa onye ahụ overshadow onye ahụ jidie wee memine anya mee nye ihe ọ gara echezo n'ụwa ya. Ọ ka esi eme ọ bụrụ ikolo akụbara anya onye ọbụla atụrapụ ihe ọ bụrụ wee so ka unu jee n'afịa goteche ndị ahụ na-abịa ka ịma na ndị Naịjiria ndị uwe ojii ndị agha polisi ahụ fa na-abịaba ka egbe na-abịa ebulu ọkụkọ egbe bịaba ibu ọkụkọ ha na-arụrụ ya wo egbe ahụ wee tọọ wee gbachiri azụ mana ịrapụ egbe atụọ bulu ọkụkọ ga ndị ọ ga-abịakwa ọzọ ọ ga-abịa tiri obuchiche ọkụkọ unu niile nne nwa ọkụkọ agbala aka. Ọ ka esi eme ya na-abịa n'igwe wee rụrụ ya ka esi eme ebu gote na wilsto ọ bụrụ wilsto ka unu ga-egote unu gote ndị obodo na ọnụ mitin n'ogbe niile n'afịa niile debechee na onwe wil taya na-ebu ibu amakwa anya n'osisi debe igwe na ya. Ihe ahụ bịakwara na ndị agha Naịjiria bịa na-emegide ndị mmadụ na-brutalize na intimidate na-ekelu na-eme ebido unu agbazi n'ọsọ gbaba ọsọ unu bishon unu butere ofu onye ma mmadụ na andị onwe ụlọ ndị uwe ojii dị nso mgbọsị ahụ unu were iwe ji ebe ahụ mebichie nye kụpịacha anya onwe ndị bikos ọba niile so na-alụ unu asịkwana na ndị so na ndị fancha niile kpara arụ ahụ onwere onye na-asịsị kwụsị bikos ebido megidebe fa onye chọzi ime ndị biasi anya kwụsịkwa bikos nke mere eme arụ afọrọ onye chọkwu ka gụnụ ya mee ihe ịrapụ ya omechie na afri ọ ya abịakwa ọzọ mana unu niile daa n'ala kpoliko were ike see eti n'ala nya onye ọbụla ama na ikedu na-arụ bọsị ọzọkwa abịakwa echetakwa ihe mee nke gara aga na ụfọdụ eji ekwe ndụfana ihe meenụ bụ na ebido wee tiwe nwanne gị ihe ma ọ gburu ya ma ọ na-abịa gị n'ike ihe ị ga-eme bụ unu ga-abịaba nso na-eti mkpu na-achakpa na-ese ihe onyonyo na-eti mkpu ndị ịmalụ nke iji iwepụta ijechele ịmara unu sekụlụ ọra jee n'ụzọ fasi ana ụzọ fa ga-anyalụ moto fa wee naba mgbe fa ga na-ana ndị cheli n'ụzọ ahụ fasi ana ebido weli enemi bi ahụ tụgbewelu fa na moto fa enwulu ọkụ maọbụ gbabafa ihe ọbụla onye nwere ya wepụta wee bido mebekwa ofe ihe unu ebu n'ụzọ wee bido n'ọnwụ ofu ka ihe a na-eme unu bido yọba mgbịrịmgba kụba belụ rụba wisụl kụba ikolo onye ọbụla ị na-erigodi nri ịtụrapụ nri gị gbapụta ị na-alalụgodo ụlọ ibinye n'ụlọ ịgbapụta ụzọ niile echie maka unu rapụlie ofu onye a ga-ewu ya ofu a ga-ewu onye ahụ ofu welie izi and onwere onye mana mmadụ ju amazi onye a ga-ejide and emechi ihe ahụ gbasa mgbe fa ya abịakwa na-eme arrest onye ọbụla unu fụ ka abịa ime arrest unu bido kwekwa bel ahụ yọba mgbịrịmgba kụba ikolo bụba wisụl tibe mkpu onye na-eli nri ya tụrapụ nri onye na-alalụ ụlọ ya kụnye n'ụlọ gbara ọsọ pụtaba chọba direction ebe ihe ahụ na-agbalị jebe ụfọdụ eje n'ụzọ fasi gaa na jee kwuru na-echefa mgbe fa ga-anyalụ moto ahụ ka fa naba ihe ga-emefe emebekwefa ọnya nwaka anyị si ka ngwa unu ka enwekwucha nwee obi agụ owulu ọ bụrụ na unu emerie a ga-emelidekwa gbukpọ unu ọkwa ka fasi eme ndị afọ okwu unu n'anya ndị nke bụ onye isi ọkwa ihe ọ saịnị si na ọ ga-eme ma ọ bata ọchịchị o kwere chukwu ya nkwa si na o mee ka ọ bata ọchịchị na nnekwu ihe ọ ga-emeli na ọ ga-egbukpọ ndị amara chukwu ha were anyị na anyị amara chukwu andị onye na-ezifafa ji emebi andị famechie nye bata fa na-aṅụli fa na-akwa enwe mmụọ nchegheli unu na-eche na fa ga-echegheli taa ma echi fa ya ga-echegheli onso fa mecheli egburu ene mmadụ ịbata fa na-aṅụli na-awụnye elu na-apụ ọpụ shampen ma nke bụ onye isi ala ifu ya bie ma ọ nụrụ a na-egburu mmadụ ma ndị Fulani herdsmen ma ndị niile na-egbu mmadụ ụmụ tero grupu gbagbuchere ozu wee dala ekpolo ebe niile ife ihe ọ na-emebie ọ na-awụnye elu na-aṅụ mmanya na-emechi ezi na-apụ ọpụ champen obi ya dịfa aṅụrị na fa bụ ndị amara Chineke ọ
ọkwụ ya a na-eme. Unu na-echekwa na fa na-enwe remorse ma ọ na-ewutefe, ọ na-akwa ewutefe. Unu zọkwala onwe unu biko. Ihe ọzọ dị ka ibi egwu, onye ọbụla nete nwanne ya anya na ụga na-ebi anyị. onye ọbụla sendielu ndị befe ego, and ọ bụrụ na ị ga-esendị mụrụ ogbe unu ma vileji unu, isendielu nri, akpa rice, mmanụ, beans, isendielu fa kafa wee ghọla ada. ọ bụrụ na ya na-eme inye ụmụ nwanne gị kafa wee na-anọ n'ụlọ, na-anọkarị n'ụlọ, fadịna na-apụta ilo maka ndị ichelu mmadụ eche na-achụ onye fa egbu. Ọzọ dịka ibi ekwe bụ na onye especially ndị ụmụ boys anyị na-agba mbọ, onye ọbụla na-efe anya, ndị family writers, ndị reporters, ndị na-eme ọfụma n'ịntanetị. Inwe ike ịma mmakwafa, mana ị na-afụ na fa na-eme ọfụma, chọọ ofu onye ma mmadụ na-abụ ị na-esendili ihe, ọbụgodi ego data maọbụ ego ma laptọpụ ma fon. Ịchọọ ofu onye maka 90% dị pụọ, nwere onye fụkwa nke ọ na-eli, agụụ na-egbu onye ọbụla. Isendi elufe ego data maọbụ telefonu maọbụ ihe iwe na-ajafa mmanụ enwelite mmụọfa maka ọdụ okwu izi fafụrọ n'ife na-eli jisi ike eme ya ka ndị be anyị wee nwere onwefa. Maka na di m na-emekwu ya, ọ na-abụ ọfụkwa ndị nwego ndị oge iri fon ma laptọpụ nyekwa ego ma ọ na Disemba ma Ista, ịchọọ ihe dịka mmadụ na-abụ ma ịtọ imeli ọ ka esi eme ma fayọ ma na fayọrọ. Maka mụnwa achọ a na-akwụ alaiki onye na-ayọ yi nọ ijili anya gị fụ onye na-eme ọfụma, ịkpọ ọnya sponsọ talenti ya, ọ gaa n'iru. Ọ ka esi eme and gị nwee nyere enye, ọ bụrụ enyekwa gị bịa ọzọ wee bịazie mụọ na-ekpesị mkpesị na-ayọkwa mụ ka ịgbabazie onye ahụ aka. Onye nye gị ọbụ ọkwa na ọ bụ milonia nọọ ebele mmadụ na-eme ya. Maka ndị bụ milonia nọ n'ụlọ, ndị niile efe ụpụta uji ụzọ ije bụ ụmụ ogbenye, ndị bala ọganyala nọ n'ụlọ. Ọkwa ifuru ndị bala ọganyala ada apụ ije, ndị niile pụta ije na-ata afụ na-alụ odd job, na-alụ ma ndị na-eche nche, ma ndị na-alụ child minder, ma ndị na-ekpo nsi, ma ndị na-enete ndị agadi, ma ndị na-alụ nọọsụ, ma ndị nọọsụ ha bụ ọkwa ezigbo ọrụ mpịtọkwa ndị ọcha na-agbala ọzọ. Farapụla anyị nke ahụ si anyị lụba. So ọnya ka anyị na-alụ, ma mkpo nsi ma nche akwụla ọtọ chi eji ọnya nwa. Ndị pụta obodo oyibo ọdụrọlụ fiz, ọ bụrụ enye gị bịakwa ọzọ ịrapụ onye ahụ kpọọ gị nye gị, ọ bụrụ ewu wee kpọọ gị nye gị iji gị abịa ọzọ ma ọ bụ je kpọbalịa ndị mmadụ fabia ka fabia na nnekwe fada krismas. Ndị bụ ọganyala nọ n'ụlọ fa na-adị ewepụta ụmụ ogbenye na ama na ndị na-atakwa afọ wee nyefe ihe. Ihe a ụmụ mmadụ ndị na-agba mbọ unu na-afụkwa, unu na-akpọfa na-enyekwafe ihe wee na-ajefa mmụ. Ndị family writers, ndị broadcasters, ndị reporters, ndị writers unu chafafa. O nwekwa individual na-eme ọfụma. Ịma mgbe ihe eri ọba nọ back home ya na obi blaze papa na-emekwa ọfụma. Ndị kpọfa nyefe ihe bukwere ibu. So and fa travel go kịta uche a na-afụ ihe ya na-eme fa bụ real, fa bụrụ fake. Ife ihe bụ real ị ga-ama ncha ihe agba n'aka ejiri enyo ọnyanwa. Ihe ọbụla eji n'aka ejiri enyo ihe amakwa real malụ fake. So ọ bụrụ ndụ jikwa Biafra bịa bụ wayo ihe amakwa ndị ahụ. So ọ bụrụ na ị chọọ igwu wayo, ọ bụrụkwa igwu onye bunu ya wayo, inwe ike jee gwurie onye tinyere gị na bad condition, jebe na ndị isi ndị nọ na-asọrọ ọkụ chọba wee iji gị egwube wayo, ị na-afụtawa ego gị faji ọ ndị ahụ ka ihe eji igwu wayo. Ọzọkwa bụ ndị obodo tinyelu unu na nsogbu, ndị ọcha tinyelu unu na nsogbu, unu jee chọbafa. Asị akwa mụ na ngwu wayo dị mma, mana kama unu ya egwu onye bụ unu chọba na ndị tinyelu unu na nsogbu gwubenuwe wayo, sepụ na aka enwe n'ofe. Ana m ayọ unu na-ewe chọba na individual ụmụ Biafra bụ anyị ndị nọ n'ụzọ ije. Unu chọọ ọbụgodi famili ndị dupo chọọ na ihe nyefa ndị ọzọ. Onwe individual ndị na-agba mbọ jianụfe ike like Ifrem Tochukwu Njọkụ ma ọ bụ Nnamdi Obi Biafra, ọ na-emekwa ọfụma. Nke ahụ sokwa na my favorite, ana m efolokwu ya ọfụma. So unu chọọ ihe ndị ọ nọkwa na nga kịta maka anyị niile onye ọbụla agba nkịtị. Ọzọ dịkwa ka ibi egwu
ya ụmụ ihe ahụ ma ụmụ nwaanyị ma nke onwe ndị na-apụtacha n'afọ support Biafra ma Chinenye Ogbodofa onwe ndị mereche ihe dị mma a na-akpọkwa support Biafra ma nke a na-akpọkwa ma Chuks Maswell Chuks ma Victor Ozaganobi fancha Maazị Victor Ozaganobi fancha ma ndị ma amara afọ ebuka chọọnụfa nyelunufa aka nyenufe ihe ọbụgodị ego data maọbụ ego nri maọbụ ego pure water chọọnụfa nyefanye. Ọzọ dịkwa ka ibie bụ na ihe nchọkwa ngosi unu akwụkwọ The Truth Behind the Nation Biafra akwa ịma na anọ na lockdown onye ọbụla nọ n'ụlọ kịta so ihe unu ga-eme bụ unu chọọ akwụkwọ oge onye ka unu were na-awaile ewe time ndị kpọọ maka akwụkwọ oburu ibu ya ka m ji chetasi ka m chetakwala ndị echetara akwụkwọ ọkadịkwa nwanne anyị nwoke wepụtara time ya wee denye ụzọchukwu Timoti Israel o deli ọfụma kịta anọ n'ụlọ unu nwee time ego ịma ụfọdụ si na fe nwere time ma kịta time adịgo gụọ na akwụkwọ goolu na onwe unu goolu na ụmụ unu ka ụmụ unu welie pas ya time kụzielu ụmụ unu ngwa akwụkwọ a maka ịma ndị ọcha na-achọ ndị dị intelijent wee mee nye ka welie emepụta ihe dị mma ma ndị be anyị na-achọ ndị ji ego ndị ọcha achọ dị onye ji ego facha onye dị intelijenti nwanne anyị nwoke dị ajọ intelijenti ọ bụ n'obodo ndị ọcha afọ na ịdị intelijenti weli gị mmepụta ihe ga-enyere ụwa niile aka ngwa akwụkwọ a maka ọ bụrụ na ndị be anyị na-agụ akwụkwọ fa ya amata ihe dị n'akwụkwọ ihe dị n'akwụkwọ omiri emi ụfọdụ si na fama ihe dị na Biafra si bughelifa mana ịgụ akwụkwọ ịmata ihe ịmara maka Biafra maka o si na ndị Israel dere akwụkwọ nya ka fa ji wee gụchaa anya wee nwere onwe fa nya bụ gụọ na akwụkwọ a ihe anụnwa ụdị ọkwa anya ukwu 20 pounds ndị bunye na UK lụ mmadụ 3 and o bunyekwa ma ebumie and if na nwanne anyị adịrị anyị ukwu ọ sikwa ele akwụkwọ 20 pounds a na-ewekwere 55 pounds kwara wee tinye na strọgụ oyi ọ si anyị mee ifugo na ọdịrị anyị ukwu ọ na-eche maka onwe na-echere mmadụ o ji isi edechi akwụkwọ were eke produce onye ọbụrụ obere ego stilu chetakwa na ọ ga-etinye ego na strọgụ so ọ ihe dị mma ka ume anyị nwa na-eli nwekwa ihe anyị na-echete na anyị na-agba mbọ na-eme odibo ka ọ wee dị mma so onye ọbụla tinye aka ka ọ fụ na ihe a na-eme n'aka ekene m unu daalụ ka emesịa.